ekene m unu. Ana m asị na tata ga-ewetara anyị udo, ngozi, agamniru, ịfụnanya, ịdị n'otu na ala Igbo. Ana m asịkwa na onye ọbụla bụ onye Igbo, ebe ọbụla ị nọ tata, na udo, ngozi, agamniru ka ị ga-afụ. Ebe ọbụla ị nọ na-achọ ife ị ga-eli, udo ka ị ga-afụ. Ị ga-enweta ife ị ga-eli, ife ama mme gị kama na-emekwa ihe dị mma ka ọ dịrị anyị mma. N'ụbọchị nke tata na Igbowood TV ka anyị ga-ewetara gị akụkọ si ala anyị bụ Naịjirịa na mba Afrịka nakwa mba ụwa dum. Chetakwa na onye ga-akọrọ gị akụkọ bụ Chidi Ikenna Amobi. Ewe na-asị gị maka ị na-enweta akụkọ niile anyị na-ewetara gị, sọskraịbụ na Igbowood TV. Ọ ga-abụ oge ọbụla anyị kwuru akụkọ ọbụla ka anyị na-enweta ya. Igbowood TV bụ ngalaba pụtara ihe ịkwalite nke anyị ji dị ebube, nke anyị ji wee karịchaa, nke anyị ji wee na-eme ọnụ, nke anyị ji bụrụ ndị, nke anyị ji bụrụ ọnwa anyị n'asụsụ nke anyị. Anyị na-etara gị akụkọ, egwu, ejije na mkparịta ụka niile n'asụsụ nke anyị, maka na nke nwa bụ nke anyị. Ewe na-asị gị dododo, sọskraịbụ na Igbowood TV ka ị wee na-enweta akụkọ dị otu a. Mba China, ebe anyị na-eme ka ị mara na otu nwoke gbara afọ 40, onye eji aha ya dịka Maazị Hu wee mara, bụ onye a na-ekwu na agbanwammiri ya bụ nke na-agbawa agbawa, o wee na-eti mkpu n'oke onu. Akụkọ kọrọ na maazị a bụ onye asịrị ji enwu mmanya nwa alcohol ekpem 10 na abalị gara aga ebe ọ ga-agba oringo. O wee nata n'ụlọ ụra wee buru ya, o wee rara ụra wee na-anyụrụ nwammiri otu o si kwesị ịnyụ nwammiri. Wee kwuo na awa 18 bụ nke nwoke a na-anyụrụ nwammiri. Ya ka o kwuru n'ụtụtụ wee na-ekwu na mgbe mgbada afọ ya na-egbu ya mgbu, na-egbusi ya ike. Oge ebudu ya n'ụlọ ọgwụ na Xinjiang People's Hospital nke dị na mba China, ka ndị dọkịta nọ n'ebe ahụ kwuru na nwoke a nwụrụ ekpem alcohol nnukwu wee hapụ ịnyụ nwammiri, nke mere ka akpa nwammiri ya wee kaa akara na ya na-agbawakwa agbawa ebe 3. Ha buru ya tinye n'ime ụlọ ọgwụ ozugbo ma n'ebe ya arụ ma lụọkwa ọrụ n'ime alụ ya ka ọ wee dị mma. Emechara nke a, nwoke a dịkwa mma n'eziokwu, kama ha wee na-anya ọbụla ndụmọdụ na-ekwu na ọ dị mma ịdị na-anyụ nwammiri oge ọbụla, na nwammiri bụ ihe kwesịrị ka ị na-anyụ ọtụtụ oge. Oge ọbụla ọ kpaa gị ka ị nyụọ nwammiri otu o si wee kpaa gị, ọkasị na oge ọbụla ị ṅụrụ mmanya alcohol. Nke a bụ ozi anyị wetara gị site na Igbowood TV, site na mba nke China. Wee sị gị dododo, gbakwa mbọ sọskraịbụ na Igbowood TV ka ị na-enweta akụkọ niile na ejije na egwuregwu na ife niile anyị na-eme na Igbowood TV, ka anyị were ya wee na-eme gị obi ụtọ na obi aṅụrị. Dekwa na ekọrọ gị akọ bụ Chidi Ikenna Amobi. Wee sị gị dododo, biko nwanne m, ụmụnne m, iwu a nke NCDC, Nigerian Center for Disease Control, nyere maka ọrịa nke bụ coronavirus nke wakpodo na mba ụwa dum na Naịjirịa, obodo anyị bụ Naịjirịa, ka a na-asị biko iwu a enyere, biko dododo na-edebekwa iwu a. Ị na-aga n'ụzọ, kpuchie imi gị, kpuchie ọnụ gị, itikwa n'aka n'imi, ọnụ na anya, aka ị na-akpọrọ akwọ. Gbaa mbọ na anọ mmadụ ọta aka, ịnọkwa na mmadụ nso. Ọ bụrụ na ị ga-anọ ebe ndị mmadụ gbakọ, gbakwa mbọ nọ ebe tetụ aka ka ọrịa a rapụ ịbịakwute gị n'arụ. Nke a bụ okwu anyị wetara gị site na Igbowood TV. Wee na-asị gị ka ọ pụrụ gbaalụ nwunye di m. Aka m bụkwa onye nke gị, Chidi Ikenna Amobi. Wee sị gị daalụ.